It is always rain in any occasion in Igbo land. What am I saying? Money, owo, okporo, ego, mma nwoke, ihe ejiri mara nwoke, Nkwuwa okwu nwoke. Ọ ya wụ ihe ejiri mara mmemme ọbụla n'ala Igbo. Ya, ọtụtụ ndị bịa na my channel, ha na-ajụ ma ọ wụ eziokwu. Ọtụtụ ndị anakwa eme anya ukwu dị ya n'ime, because anyị chawo mmadụ, onye ọla ga-abụ ofu. Mana ana m eme ka ọtụtụ ndị mmadụ mara na ọ bụ reality, ọ bụ otu o siri dịrị, adịghị ihe dịda, and ọ bụ mmasị ndị Igbo, ọ bụ otu ndị Igbo na-esi eme ịnọ ha ịbịa mmemme, ha etiri onye abịaraghị gị aka. Ya, anakwa m akpụ unu ya, na-agwakwa unu ya sị, onye mere mmadụ anya ukwu n'otu ọ chịrị chọọ iji eri ego ihe, biko, anwụ onye mere ibie ka aje chọrọ ka gị otu ọ sọrọ mmadụ iji rie ego ya eji rie onwe. Onye mere ibie ihe dị ya o so na one of my advice to all of us. Yes, so mmemme ọbụla ọha anya, mmemme a mere ma a na-eme na Igbo land, wetu anya, it must rain. Ma ị likere ya, ma ị like ya, ma ị chọrọ ya, ma ị chọghị.